It's Abama on the beat. Subscribe to our YouTube channel. Asiya chanu
oyolo jaluwo mawechanu obeyechanu na mmanwụ na-agụ alụ ezikere ọdọdọ kana na-ebu okasi ya chọrọ ogige onye isi onye ọlebe asị ya chanu obeyechanu onye isi bụ maka oche isi ebe onye ike o jiri oyibo ọnọrọ ibu ya ọ na-uturo ya wee ike asị ya chanu asị ya yekwele asị ya nọkwala achịrọ ya kedu ihe o mere asị ya chanu ụzọ asị ya yekwele ekirikiri ka a na-ekiri obodo ejiri obodo onye ọlọ dị ikwewe iwe ọdụsị n'obodo egwubie anya ruolobie na-agbawa m agbe akata wadu na kota mwa hapa watu oyo loko kini fane asiya chanu zo na kualo asiya fanya magati baya wewe wana matego wewe kono kibe wewe wadi no kodo siakata no reba wana asiya chanu wewe masaya che obeye chanu na mwa wana kualo asiya wadi onye na-obodo Malaysia na-ego adagadaga fufu wee kpatere ịnado ajụọ asị gị chanu ụzọ asị ya yekwele asị gị chanu ụzọ ọlụ ife onye mere na nde igwe onye mere ya eji ekwu ezuga mmanụ asị ya chanu ụzọ onye na-efe na ndịgo ezigbo oluwebe egoisi na-ebe n'ime obodo bile agbakọta ndị ji ekewe onye kunie okwogo si dịrị ya okwusie ya nọla olùdánadì ìbọ̀sẹ̀ náà bá mi dì otu nwoke ojiri ọsọ wee ní ebe si n'aka ya asị ya nwoke ogene ka ijoli asị ya nọkwala asị ya chaa n'ụzọ asị ya nọkwala asị ya yekwele egbe ajụrụ ya kedu ihe ọma nwoke wee kwela n'ihe na biya oge wee gbawa egbe osi na onye na-ekwele na mmanwụ na-agụ onye onye mụdala na-echetara ya go eme gacha ụjọ mgbe enwere ego ụdọ igwe na onye ji ndụ ya gbata eju onye ụlọ ogene egbawacha n'ụzọ asị gị yekwela egbe bịamacha n'ụzọ obenyecha n'ụzọ obenyecha n'ụzọ mmọgwụ na-agụ alụ asị ya yekwela egbe asị ya chaa n'ụzọ mmọgwụ na-agba ya mgbe na-agba alụ asị ya chaa oge jiri ego kariwe ya agba nwoke wee gbaba ike wee nedo obodo bewe ndị mmadụ esiri ihe onye fe ya yara egbe mana nwoke jesi obodo oyibo jiri ego ọgbala aka wee kwasị ogwe n'ọnụ asị ya chaa n'ụzọ asị ya yekwela egbe ogbenye chaa n'ụzọ ụbịam chaa n'ụzọ achụọ ya kedu ihe ime asị ya chaa n'ụzọ akwụkwọ echere ego oyibo na mgbe eji eme nwoke ji ogbenye chaa n'ụzọ ndị bịam chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ na mmanwụ na-agụ alụ onye na-agba alụ mmanwụ na-agba ya onye kwụrụ ememme ọzọ asị ya yekwela egbe asị ya chaa ogbe maka ego oyibo ka mmadụ iji ụwa dị ya
kpatasike wema na-ede ọmụme ka e na-eme odokwagị n'alụ onye ọlụ gịnịkwana gbaghacha n'ụzọ gbaghacha n'ụzọ gbaghacha ekwela ebe gbaghacha n'ụzọ na mmụọ na-agụwa ya ekwela ebe ọgwụ na-agbawu ya nwoke nọ na ọbebe onye jajụrụ osisi onye tụrụ ego na-ejewe nne m agwaghị ego ga-egbu otuto odobewe ọgwụ na-eme asịgịcha n'ụzọ asịgịcha n'ụzọ ọ bụ n'igwe ka ọgbọdọ nna gị a na-esogo okenye maka na ijiri ego ibe gị ifuwe asịgịcha n'ụzọ asịgị yekwela ego onye ndị mmadụ ka nala maka mgbegbere iwe gwara ọnụ ga-ekwu onye emeghe timideti na-abịawawazi abata na mihima abe ka ekwuo asị ya chaa n'ụzọ asị ya yekwela ebe ogbenye chaa n'ụzọ asị ya nọkwala na mmọnwụ na-agba alụ asị ya yekwela ebe onye na-enwere na ka ibe na-agba onye nwere ego igbe na-arụ ya nche onye isi okwu n'ose onye olu owe kwepụrụ onwe ya n'agba oge ma mma ebe mmanya oke onye jibiri n'obodo ndị batara ise ndọwawa na-eti eti ha ga-erigbo asị ya chaa n'ụzọ asị gị yekwela ebe onye ego na-ede emume oze bi nna iwe ji ego ebe otu na mgbe asị
chanu ema ndi pramas na palo obude mabundi lo na gabo ozibo maji chanu odoku siya topala sito money siya chanu obe chanu mata pas asiya chanu sito mono obe mwenye na gabo munine asiya chanu na sika nenu kusise chanu ekeke ngadiwe asiya chanu odoku siya chanu obude mabundi lo na gabo ne bala chanu wa chanu obe chanu wa yekwele siya chanu hapa siya chanu siya chanu obe mi wala masika chanu siya chanu achi kwa yejiwe libiye chanu na mwabu na kwano asiya la maji kwa kwaso siya la maji kwa kwaso obe chanu oke mawi kwa asiya yekwani kwenda siya ala waji kwanza oye kona kebero na pa chanu asiya chanu wa yekwele chanu oya musiyo asiya chanu opipi siya chanu obe chanu oda oba asiya chanu ala waji kwanza obe yekwele ya masini ndi melo asiya chanu asiya chanu omuya asiya chanu uchi otomobe obe chanu nakemelu ya chanu oyi wala masekele oyi wala obe chanu alawaji kwangwaso wa chanu asiya chanu obyamu yekwele obe chanu oje simbo asiya munanike kake ndese mukachi asege chanu emeke chanu obyamu chanu asiya kwani asiya chanu emi tempo asautunike apalo asiya chanu okirike mukulu wenu nanike okirike kowa asiya chanu wa chanu obe chanu emi dola niye asiya chanu oda kuji dola mo onye dike ekwelebe abona kwalo asiya muye obe chanu asiya chief obona kwalo asiya chanu soche asiya chanu ulaza engedi na dikelo ebe na la chanu asiya chanu asiya muye asiya chanu obe chief obyamu chanu ejeti soche asiya chanu lachi obe chanu engedi na dikelo ebe ni asiya chanu iwe di pe soche kulaza ebe ni iwe di chanu obe chanu wa yekwele ebe chanu asiya asiya kanaliye chanu Gloria adobe na palo asiya mudiri ma obe chanu obe kiyewa asiya chanu esiba wa yo harikawa obe chanu obuna ebe asiya chanu wa yekwele ebe chanu obyamu chanu obyamu yekwele ebe chanu obuna obe chanu asiya chanu asiki yekwele ebe chanu obuna ebe asiya chanu asiki chanu asiya chanu obe chanu obuna akụkọ n'isi obe chanu ezi chukwu obe chanu magic menu na gabo na walo magic menu ya gabo asiya chanu asiya yekwele ebe asiya chanu obe magic meleze na suka asiya chanu akuwelo obe akuwelo na mwabu na hani modu na suka akuwelo gidike odo sege chanu obe ologi wado superclass asiya chanu odo service adobe na balo asiya
chanu obiama chanu ohuna kuwana asiya chanu ebula na dikwe wetuke yewale ohuna kwalo ajeji asiya chanu kukeni oye chanu oyo kuwalo asiya chanu eka dase kuwani okuni chanu eka chukwe zogodo obiya chanu osisi na kwelo Oko sisi, na breko wanu kukehe na kuwalo. Asiya chanu, oku yewe. I promise, obeye chanu, enterprises. Oye do na walo, imite ibiye. Asiya chanu, CEO. I promise in Nigerian enterprises. Obeye chanu, imite. Oko sisina breko wanu kukehe na bahachanu, bahayepelebe chanu, siya chanu, eje museke eje, obeye chanu, eje mahoja kwekwe wakeke nasiya yepelebe, siya chanu, eje fuye, jude mkwekwe, obeye chanu, eje kazi kwekwe yanabalakwe, siya chanu, okenye na kemelu nile, okenye kade buloje, judu wembo, hauna walo, sigi nejego, nezegi buduki tambie, judu wembo, ewa jubu sineki yembo konai,
n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ efe yi juru onwe ya asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ụbịam ihe gbara egbe ọgwụ na-agba alụ asị ya si chukwu ebuke ebe bido ezigbo mmadụ onye ekwekọsị ya chaa asị ya tela biye ibido jido ya ga-eyi ibido jido asị ya chaa nwanne na ozo ya oge jere gwa ọsị ya chaa gwa chaa n'ụzọ ya chaa gwa ya ekwela ebe ọgwụ na-agụ ụbịam chaa n'ụzọ ya chaa gwa ha nọkwala ama ya chaa ụbịam chaa n'ụzọ n'ọbụla ọgwụ na-agụ alụ onye elu na ọgwụ na-agwagwu ya eje masị ejere ọdọ asị ya ekwela ebe asị ya chaa n'ụzọ eji ifụma ike ụbịam chaa n'ụzọ ike ya chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ eke ndị ya wepụ echi ya ebanye asị ya chaa n'ụzọ onye iwe n'obi onye iwe n'obi wepụ echi ya omeke ndị ya anụ iwe n'obi n'obi gị ndọ asị ya ekwela ebe asị ya chaa n'ụzọ onye obi nsụka ebi ya olu na Filipin gị nọ na chọba chaa n'ụzọ ebu ya yusi si ya chaa n'ụzọ omeke ndị ya n'obe ogbenye chaa n'ụzọ savis ọgwụ na-agụ alụ omeke ndị ya sije chaa n'ụzọ aza mmadụ na-esi ya ọgwụ na-agba alụ aka na-afa aza na-esi ya bịa yi ogbenye chaa n'ụzọ gba ha chaa n'ụzọ ya chaa omeke ndị ya na-esi ya ọgwụ na-agụ ogbenye chaa n'ụzọ ya chaa n'ụzọ ụbịam ya ekwela ebe ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ozi aka were uche na-adọdụ okpuke ogbenye chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ asị ya oji ifụ chi na debele ojebe adụrụ na mmanwụ na-agụ alụ asị ya eke n'ogbenye iwe chi ụbịam chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ na mmanwụ ahụ ya wete elu na-agwa alụ na Filipin n'ime akụ ya wete ekwukwe asị ya ekwere ezigbo mmadụ ya chaa n'ụzọ onye sara ikpe ụbịam chaa n'ụzọ na Nsụka asị ya chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ na mmanwụ na-agụ alụ asị ya sensa estate asị ya chaa n'ụzọ ebe ga plazi sibi ya onye ime ekene chaa n'ụzọ asị ya ekwere sensa ojisi na-aba alụ ime dajijire ogbenye chaa n'ụzọ onye nnukwu ego na Filipin odogwu ya chaa n'ụzọ onye ikpe ya chekwa onye ego na ogbenye gwa ha chaa n'ụzọ na-agụ ogbenye chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ego eze ebuwe ji ifụ na-agwa alụ asị ya onye chukwu emeka Josef asị ya chaa n'ụzọ ọgwụ na-agụ alụ asị ya onye kwuru ọbịa na Anambra na steeti obodo chaa n'ụzọ meki na-ekwu ego ogbenye chaa n'ụzọ sauti eberi ya chaa n'ụzọ asị ya chakwa n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye eze na-agụrụ agụwa na-ekwu ego dị ya chaa ogbenye chaa n'ụzọ CEO meki kwuru ebe na mmanwụ na-agụ alụ venture onye elu na-agba alụ ọgwụ na-agbawu ya CEO meki project na-egbe dibịa chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ meki fal chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ chukwu emeka ogbenye chaa n'ụzọ chukwu emeka okere asị ya chaa meki foundation chaa n'ụzọ niile asị ya chaa n'ụzọ asị gị chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ezigbo mmadụ chaa n'ụzọ gwa ha chaa n'ụzọ ya ekwela ogbenye ekwela ebe ya chaa n'ụzọ bịa m chaa n'ụzọ ọgwụ na-agwagwu ya ha madebe na-aba alụ asị ya chaa n'ụzọ ekede eze bụ ọjọ ha n'ụzọ elu ọmụ ọkụzụ ka ekede eze bụ asị ya nọkwala ala asị ya otu ike na-esi na-abịa ya na ogbenye chaa n'ụzọ akụkọ ndị eze gweru ndị chi ya ogbenye chaa n'ụzọ onye ikuko anya ememe asị ya chaa n'ụzọ o jiri esi n'okwu ụzọ gburugburu n'ije n'otiki na
n'ụzọ onye ọkụkụ jere gwa haba ịba Ganga
Malaysia ose kasiya chano mawo na kwa ya ajo na palo asiya chano esibo kokwa akanyo so oyo awa asiya pala oyo saki asiya chano kwa chano asiya chano obe esibo yego na Malaysia asiya chano obe chano ose Europia na palo obe abusema ose Europia na Nigeria nije mokuna kwalo asiya siboyo wanda asiya chano esiboyo wanda kwalo asiya chano enugu sobe chano agari ogomu baye kwele asiya chano obya mchano asiya chano obya chano obya mye kwele mokuna kwalo wakamaga yorujode tilo mo bawa kwabo ya na pa chano ano baye chano na mokuna kwalo akere ya no wachi mokuna kwabo ya oju wi asiya chano asiya kwele asiya chano obya chano oju wi kwabela asiya chano obya umo ya wona nenu kwesike wedu kwesike na chano asiya chano semba sike chano obya chano ali chi chano asiya kwele kambele nenu kwesike ye wona kwa wedu kwesike na chano asiya chano mala chi na leto chano yo wisi ya no shari mitesi ya chano asiya chano obya chano oya ni kwesike ye asiya chano ngiri kimeli obya chano odokuna kemeru kamiya kwa akolasili kina cheno esiboye kwa na kolasiya chano ngiri kimeli ya chano obya chano okuna kwa kamiya kwa asiya chano waje kwa asiya chano asiya na kwala na chano obya chano obya engineer ya kuchelu sema ye asiya chano yo kisiya obya chano alusela wa imesi yolo asiya chano obya chano wetu dene obya chano na mo wetu dene yeye kuna palo oyi imesi yolo ye asiya chano asiya asiya chano obya chano wasi mungana ye kana asiya chano obya imesi yome sanda asiya chano oyi meni kilo fiye asiya chano iseno obya chano local government oye kwiste asiya yekwele esibo we asiya chano okuna kwa oya yekwele na palo asiya chano omuye obele mwene baya kwa asiya chano alusi okuna kwa lobe wa oga chano obya yekwele okuna kwalo asiya esibu basi na mekelo asiya chano file lamoto asiya chano opini asiya chano ese muyutu oyejo obya chano oyolono keneje wesibo masiya chano kamiye kwale asiya chano okuna kwalo ya chano kwano kwala okuna kwalo asiya chano wesibo yodalire obya chano eje wele besiyene okuna kwalo oyolono kwalo wesibo wende sabya chunibye asiya yekwale besiyene mekene waye kebi obya chano obya chano yaku yaku bomi janela obya chano sensafana teniko asiya chano obya chano sebe wende ne obya ngimeli kwani chano kwa chano asiya yekwale asiya chano obya chano okuna kwa obya chano okuna palo asiya yese bobo chano wende se kwala asiya chano wafachi obya
ebra obeya chanu obiamu yekwele Jesus nebu eji malo asiya chanu obeya chanu asiya na yesa biye ona yesa chanu asiya program kana yoga chanu amogi dini geche obeya chanu asiya chanu asiya na yesa yilanga building materials ono yake nyama kuna kuano asiya kana kubeta uba ya chanu obiamu chanu akabulu kubeto dime ijoba iko loye kena wana yesa hendo asiya chanu ngadi na basoya wana yeso asiya chanu obiamu chanu oyilanga ono yake nyama asiya chanu obeya chanu obu ya kuwete asiya chanu obeya chanu asiya chanu obu ni chola ni sigi chanu adidi na sete awase wana yese obeya chanu asiya yekwele asiya chanu wewe pali ye mboku ne belu oyolo wa chanu zo wewe yekwele asiya asige lokwala asige chanu siya chanu gejiwe obeya chanu okuna kuano asiya chanu oyala ima obeya chanu na kuona we yekwele ona wo odokwe kekko obeya asiya chanu ibo ya asiya kude asiya chanu lo do pepesi pate chanu ego ne buo oke jime kwe pato asiya chanu asiya yekwele asiya chanu asu biamu chanu obeya yekwele asiya chanu edi wele gele ebe ibono bala na luo alona kwe akwa wa ma kwe onodu ye ebe na kwele kwe ibale mwa na kwe chewe ka ona wo obodo asiya yekwele igele mwa obeya chanu Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.